Gọvanọ Chukwuma SOLUDO Nwamgbafọ ewerugokwanụ Commissioner of Women Affairs wee nyezie Mama Fish Magnet, onye nke anụnwa ndị na-egbu mmadụ, ndị ntọrị mmadụ gburu otu mkpụrụ nwa nwoke ọ mụtara. Ama na ụnụ ma nya bụ akụkọ nke mere n'Ọka na Anambra steeti. Ya bụ nwatakịrị onye nke na-agba mbọ na-elekwa n'azụ egburu egbu mgbe ahụ wụlụ ewu n'ihu akwụkwọ ka emee ka ndị mmadụ mata na Charị Nwamgbafọ ewepụtago mama ya bụ nwatakịrị nwoke wee sị na ọnya nwa ya abụzi Commissioner of Women Affairs, onye nke ya dafụ maka ụmụazị a na-emegide emegide, ndị a na-akpagbu na be diva ma nwoke ma nwaanyị, ndị ọbụla nwere mkpa. Unu ma na Honorable Ifeobi na-abụ ife na-alụbu nya bụ ife na ka o si gbatakwuru kịta na Honorable Ifeobi na-abụ arịtugo na Commissioner of Women Affairs na onye nke nọchiziri anya ya bụ Mama Fish Magnet. Unu ya ege ka unu nụkwa na ife Honorable Ifeobi na-abụ kwuru gbasara nya bụ ife wee malụ na o nwere ọkwa ọzọ Charị Nwamgbafọ nyerie ka ọ na o nweghọkwa n'ọkwa ọzọ Charị Nwamgbafọ nyerie. Nya bụ ife unu ya egekwanụ n'ife o kwuru ebe anụnwa. Mama, anyị ga-eme isikwago, ana m eme isikwa ihe, mana anyị eme gịnị? Unu maka Charị Nwamgbafọ chịchalụ first tenor wee winuo second tenor. Nọọsụ nọ ya ahọgharị ndị nya na ya achị second tenor, na ọ bụghọ ndị nya na ya chịrị first one ya esokwu ya wee chi second one. Na since ahụ ọ ṅụchara iyi nọ na-achị Anambra steeti asị second tenor. Nọ na-agbanwesị ndị nya na ya na-arụ ọrụ. O nwee ndị nya na ya na-arụ werukwa sị na faya da arụ dịka mmadụ dịka onye isi ndị agụ na-eche mba n'udo ya na-achị bụ Emeakai. Ọ sị na ya anọkwa n'ọrịa. O nwee ndị ochie nji n'ọrụfa, nwee ndị o tinyere ndị ọzọ. Unu n'anya unu ya afụ na Honorable Ifeobi na-abụ na-ewepụrụ ya wee tinyezie Mama Fish Magnet. Unu mana Mama Fish Magnet na before nwa ya nwoke anụnwa nwa na Mama Fish Magnet bụ women leader ndị apụga na onye a o so na pati Charị Nwamgbafọ before nya bụ ife wee mee nke ndị mmadụ pụta mgbe a na-asị dịchọ na ọhụ maka na ọ bụ women leader ndị pati Charị Nwamgbafọ ka eji wee gbu nwa ya. Ụfọdụ na-asị nọ ndị ntọrọ Igbo ife gburu nwa ya. Ife niile a mechara Charị Nwamgbafọ ewerugo Commissioner of Women Affairs wee nye ya. Greetings, ụmụnnem ndị Anambra. I stand before you today with a heart full of gratitude, reflection, and unshaken hope. Serving as Commissioner for Women Affairs and Social Welfare in Anambra State has been one of the greatest honors in my life. To be entrusted with the responsibilities of amplifying the voices of the vulnerable, defending the dignity of women, protecting our children, and standing in the gap for the voiceless has not just been an office, but a calling. Honestly, I want to sincerely thank the Governor of Anambra State, Professor Chukwuma SOLUDO, CFR, Olotuegwu, for the confidence he reposed in me and for the opportunity to serve our dear state, Anambra State, at such a critical time. I see leadership as a trust, and I remain grateful, sir, Mr. Governor, for the political will you provided, which is the secret of my achievements. Sir, your support and encouragement throughout that 4 years is undescribable. I am sincerely happy, appreciating you. Thank you so much, sir. To every woman who found her voice again, every child who found protection, every family that found hope, and to all those who believed in this mission, you are the reason we pushed harder and harder every day. Your stories strengthened us. Your resilience inspired us. All right, let me say it clearly. This is not the end of this journey. It is only a transition. The fight for justice, equity, and dignity for the voiceless is a thing of the heart, and my heart is still fully committed. I am stepping off this platform, but I am not stepping away from this cause. I am moving to a different platform, one that will continue to advocate, to speak, to act, and to defend those who need it most. And to my dear sister, the incoming commissioner, Mrs. Esther Chinyere Onyekesi, I extend my warmest congratulations to you. The task ahead, I know, is great, but it's an opportunity for you to make a lasting difference
I encourage you to build on the foundation already laid and to even dig further. And to my supporters and the voiceless, please do not lose hope. As I move forward, I carry with me your trust, your prayers, and your expectations. And I sincerely assure you, I will not relent in contributing in any little way that I can. Anambra is already better and will be more better. Our women will be stronger and stronger. And our children will keep being safe. And even our men out there, because some of them are going through a whole lot from their partners, will still be there for you anytime. Then at this juncture, I remain very grateful for the love, for the support, especially from the governor and his wife. Thank you so much.